Sekundi babalikelano obido falano ekweji omalitelano imanu sekundi ole odi mereti marani Igbo sekundi bamalitelano ebano obido falano sekundi babalikelano opalitelano obido falano omalitelano abianu sekundi ole Ifana tata imanu sekundi okweji ekweji obu ebano obu ebe m na-aga ngwa soro sekundi yokoko sekundi elemele jemo sekundi babalikelano obu ekweji Igbo ndị nwe m ekenekwa m unu. Oge usekwu Igbo elukwana. Oge anyị ji ewetara unu emume eji akpanya akụ n'afọ. Maka na asịkwanụ na aracha mmanụ ụka abaa na ntị. O ji wee bụrụ na nwa dibịa gbalụ ọnụ na-achụ aja, ọ na-ada nwụọ ọnwụ. Ekenekwa m unu ọzọ. N'ụbọchị taa anyị ga-eje Delta steeti je wetara unu otu nri ha akpọrọ Ukpo Ji. Ukpo Ji nụnwa abụrụkwa ji ọbụla afụna ka eji eme ya. Ji eji eme Ukpo Ji bụ ji oku. Mgbe anyị walịa fụ ka ọ na-adị. Suzienu tentem ka unu fụ ka anyị ga-esi wee kwadobere unu Ukpo Ji. Ka anyị bịakwa. Ngwa nri anyị ga-eji wee kwadoro unu Ukpo Ji dizikwa n'iru anyị ugbu a. Nke mbụ bụ akwụkwọ ogede. Nekwe ya. Akwụkwọ ogede anyị ga-eji wee kie. Ine anyị fụ na aṅago m ya n'ọkụ o wee fịnwụọ anyị ga-eji wee kie. Nke a bụ ji. A na-akpọ nke a ji oku. Ji oku. Ibewa ya efu na ọ na-acha edo edo n'ime ya. Ji. Nke a bụ mmanụ nri. Nke a bụ yabasị. Nke a bụ ịsha ma ị chọọ. Ọ maka achọrọ. Nke a bụ nnu. Nke a bụ ose ndụ. Nke a bụrụzie ogiri bekee ma ị chọọ. Ndị a bụ ngwa nri anyị ga-eji wee kwadoro unu Ukpo Ji. Ka anyị bịazie gosi unu otu a ga-esi wee wekọta ya ọnụ o wee zaa afọ akpọrọ ya Ukpo Ji. Ka anyị bịakwa. Anyị ga-ebugodo ụzọ bechasịa ji a waa ya maka a ga-akwọ ya akwọ. Ha gwara m unu na ibewa ya ọ na-acha edo edo akwa efughị ya. Ji oku. Ọ bụrụkwa sọsọ Ukpo Ji ka eji eme. A na-esikwa ya otu a na-eri. Ji oku.
ọ dị ụzọ kwuru ụzọ Igbo si eri ji. Ụzọ kwuru ụzọ. A sị m na onye sị na ya dị eri ji afụtụbekwa m o. Maka na ị ga-esi ji otu a rie, tinye nnu rie, ị ga-ahụ iriro nke esiri esi, irie nke ahụrụ ahụ, iriro nke ahụrụ ahụ, irie nke eghere eghe, iriro nke eghere eghe, ọ gịnịzi irie nke akwọrọ akwọ. Ọ gịnị iriro nke akwọrọ akwọ, irie nke agwọrọ agwọ ya na akwụkwọ nri. Ji bụ nnukwu ife. Agwara m unu na a na-akwanyelu ji ugwu. Ji bụ otu n'ime nri a na-akwanyekarị ugwu n'ala Igbo. Maka na anyị ma na o nwere obodo na-emebe ịpụ ọlụ ji, a na-emeri ya emume. Irizi ji ọfụ bụ Igbo niile gburugburu na-eme emume iri ji ọfụ. A na-akwanyere ji ugwu pụrụ iche n'ala Igbo. Wee weluzie ohere a wee na-ekene igwe uche ime, igwe ndị Ufuma, di ji nke atọ n'Ufuma. Afọ a na-akpọ ya di ji nke atọ. Ịma ya a na-akpọ di ji. Di ji bụ onye ọbụla na-akọta ji. Ka i wee mana ife na-agwa ya n'Igbo na-akwanyere ji ugwu. Nke a bụ otu n'ime ji. Enwere ji dị iche iche, ụbara ji dị iche iche n'ala Igbo. Nke a bụ otu n'ime fa. Amara mma afụgo m ihe n'obodo ọzọ na-abụrụ ala Igbo. Ji oku ife a na-akpọ ya. Ọ mara atọ. Iji afịacha ọnụ. Ada afụkwa ya na fecha o. Ji efọrọ. Ada afụ ya na fecha. Ị ga-achọgide tupu iwe were anya gị fụ ji ya. Nke a bụrụ nke ọ ga-abịa ije luo n'ebe onye na-ele ji isi anya mba. Ozugbo asịrị ozu ejiri onunu si ekpuchi na. Anyị ga-asazi ya, asacha anyị akwọ. Ka anyị kwọbezie ji a. Ị na-akwọkwa iwelu nwayọọ maka aka ya. Digo mma. Nkwọsị aka bịazie saa ịsha na yabasị na ose maka anyị ga-esukọta ha ncha niile ọnụ. A ga-etinye na ụkpọ ji a. Ka anyị weluzie ịsha, yabasị na ose ka anyị jee saa. Anyị asasịa ka anyị subezie fa ncha ma ose o ma ịsha ma yabasị. Anyị ga-esukọta ha ncha niile ọnụ.
Anyị kponyezie ịsha. Ka anyị wụnyezie yabasị. Ọ dịgokwa mma. Ka anyị kpụchanyezie yabasị na ose na ịsha anyị so. Ka anyị tinyekwuo mmanụ nri. Tinye ogiri bekee eji m ofu mkpụrụ. Tinye nnu. Gwọkọtazie ya ọnụ. Ji oku. Ga-agwọkọta ya ọnụ ọfụma ka ife nri ya wee jezuo ya arụ. Ị nwere ike itinye n'ikwe wee sekọba. Ịmarụ na ịma ngwọkọta nwunye ọnụ otu a, itinye n'ikwe sekọ. Ka nnene nnu. Mama ka etinye nnu. Ga-etinyekwu obere nnu. Inekwa anya ọbụlụ na o siri ike ọfụma, tinyetu obere mmiri wee sekọ, mana nke ya esiri ike. Ka dị mma otu a ka m si chọọ ya.
ọ dịgo mma. Ife oge eluziri ugbu a bụ ikebi eke. Nke a alụsigokwa ọrụ nke ya. Achọrọ m na-eki ozugbo na-atụnye n'ime mmiri. Na-eki ozugbo na-atụnye n'ime mmiri ka o ghebe eghebe. Ukpo ji. Icheta na ife ji anyị kwọrọ anyị ji wee mie bụ ji oku. Otu a ka ndị Delta steeti si elie. Ji oku. Ị na-eke, ị na-enyere efe ọ ga-eji wee koo eko. Ka emesịa ọ ga-ekokwa eko. Anyị ekecha ka anyị hapụzikwa ya ka o ghebe. Nye ife dị ka nkeji 20 maọbụ nkeji 30. Maka otu ọbụla isi wee kee ka ọ ga-esi wee wee oge. Ike ya ka o buo ibu o wee oge rinne. Ikekwa ni obere obere ọ ga-efi abụ oge. Ka anyị nye nke ihe dị ka nkeji 20 na nkeji 30. Oge anyị emepe ribezie ukpo ji.
ka anyị bịazie. Ka anyị lezie nri a mmanụ morego oluone n'oge ahụ na-amasịba m. Dịkwa n'oke orego ka m wepụta n'nene. Ukpo ji. Oge gokwa n'ime ka ịfụ ka ọ dị, ka ịfụ na nri ngwa nri jezuru ya arụ. Ka nnenezie nri gbanyụọ ọkụ. Agwara m unu na ji oku amara atọ. Oge biko. Hey! Gịnị? Ukpo ji. Ukpo ji. Hey! Nke lewu ya. Ka iricha nke a, ka na-aka mma ijesi ọrụ nata. Isie ya nnọọ isicha, icheluzie kachi gbenata obere. Ji nata iwe rie ya, richazie ya, ị na-atanyere ya obere mmiri larụ. Hey, ukpo ji. Ukpo ji. Ụmụ Igbo nekwa na ya, ukpo ji nekwa ya. Ife anyị ji wee mie bụ ji oku. Anyị jelu Delta steeti wee wetala unu otu esi akwadebe ukpo ji a. Agwụsakwana m ọwara n'ebe ahụ. Wee na-asị na ọ bụrụ na nke m siri taa masịrị gị, na ọ ga-asọ m ka ị nọnyekwara anyị oge a n'izu ọzọ. Ma zitere anyị ozi n'akara Facebook anyị. Anyị ga-achọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu-igbo. Aka m bụkwa nwanne unu nwanyị Odoziakụ Ifeoma Esione. Ka ọ dịbagodu.
malitelano obidokwalano abịa n'usekwu ndị Igbo ife a na-eri ife a na-ata ịma n'usekwu ndị Igbo bụ ekweji ọ bụ ebe anọ ọ bụ ebe m na-aga ngwa soro usekwu ndị Igbo ebidokwala usekwu